Okay, bia na kele go tishi were slow motion kele ọ dị oke. Achọm na touch. Okay, bra friend. Yes, sir. That one another. Okay, bra interview. Hey. Okay, man ihe ọ bụla emere ebe a ga-aba na social media niile m ga n'iru mewa gị interview. Yeah. Apa ya fuga gị n'ọnụ. Ero n'isu ihe English na ga you cannot swallow English. Apa ya akwa eti bi Igbo asụ aga bịa ga ebegara m ya. Nwa bingo akwa bịara ga ebegara m ya. Ekwere m interview. Do we phone na ga bidere m ọtọ gị lara ma asụ. Okay. Were phone the webe m ga na ahụ hey. Were phone the webe m na ga ahụ eligwe anya. Yeah. Okay. Akoto face phone ahụ ebe wall dị. Monday ham ọ gị nwa ka mma. Okay. Let me do. Adala. Lasso. Go to her knock at na bambosi Christmas. Emba motu banga. Agwa ke ka ngwaga. Aslange to no chile ka gbaga ọkụ. Bịa kwụrụ na pila nwa bingo. Turn off front. Gonya mgbere ama wepụ aka n'ụkwụ gị na akịtị n'ukwu. Dewe ụkwụ gị ahụ n'ala. Te ha ka shovel eji ekpoghe aja ebere nga be n'ụta. Nwa bingo. Gonya ahụ ji phone akụ egwu ahụ agbanyụ phone ahụ. Ọ bụ ihe a MP na-akpọ inside ọ na-akpọ ebe a nọ. Ele hotel nọ ya. Ihe a wụ hotel ihe a MP. Ele hotel nọ n'ime ị gara lodge ya. Ihe ha wụ hotel. Tọ na-asụ gị. Were reverse bịa. This girl chere m na-egwu egwu. As I drop that phone, you will reverse bịa Chileke agbaga ọkụ. It can play here with you. Yeah, with a phone with is that phone left? I think 31. Ede 31 ga-ebịa emeghe ka onye amụrụ taa mụ echi. Ede 31 ga-ebịa emeghe ka ewe ụmụaka. Nwa bingo. Ọ bụ nwatakịrị. Kama dem yo onye gwara gị na-ewe nwata. Onye gwara gị na-ewe nwata. Akata ikoro. Braga aya you get out of that place she ga go. Braga ite se wo ụmụaka. Ote ha nọ ka shovel ọ dịghị nọ ke ewe ụmụaka. Ote ha nọ ka mkpọ milk konko milk ọ dịghị nọ ka ewe ụmụaka. 31 ebere gwa m se ụmụaka. What ye ka mụrụ gị? Ama akwa m echetara m. Monday hama ịma ya amụrụ gị. Monday hama. Ama m. Ịma ya amụrụ gị bịa nga. Mama gwafu m ya amụrụ m. Ịma de ya amụrụ gị. Mba, mama gwafu m. Iwe onye ebe? Ọ bụ onye Abia, ọ bụ nwanne gị nwaanyị. Demio onye gwara gị ewu nwanne nwaanyị. Na family ana m ahụ gị. Demio mkpụrụ osisi. Ede nnọọ ka Adam sapụl ebere nga bịa ewu nwanne onye nwa bingo nwụrụ anwụ. Bishop, ana m ahụ gị n'ụmụ ojima. Ị chere m na-ahụ gị? Lekwe this girl o. Gị na onye mere ihe n'ụmụ ojima, onye eriri eri. Asụ ana. You are not ready for this interview, ba? Ị ga-anọ ka ụmụaka chewe di gị. Mee interview na.
Omuna. Ebe no mona. Amesia. You won't ebe. I be maybe a happy baby. You won't ebe Chileka Bagoko. Aumonia Abia State. Ebe na Abia State. Umahia. Ebe no Maya. Umahia North. Ebe no Maya not. Umuyota Like. Ebe no Muyota Like. Source of Muyota village. You went home local government. Umahia North. The phone and I'll give you a lot of Amazon. Face ebe wall house ahụ. Face ebe wall house ahụ. Eka United Ghana eyiwere n'ime abalị ruo n'ụtụtụ lekwa ihe kwanụ tu akọla getting to 3. Eka United Ghana na-enye mere ka ndị etige farabale laazụ nọrọ ka onye farabale laazụ Good night Ghana egara n'ime ahịa achịrị ara enwe ishi from village banye village olo ihe elege taa nọ n'anya ishi from village banye n'ime village pata na taa nọ na-aga emewe big girl etesi ishi taa na afụtara tọ na azụghị for your mind egala na develop area for your mind egala na develop area ihe ije yi ga-eneti ga this afternoon lewanya na window there lewanya na window there iki nwe from village to village nwe still ahụlụkwa ta ahụ gị kpakọta lewanya na wall and go front to Chineke agbaghị ọkụ. Look at Okodo onye mmọnwụ gbuge nkịta try ahụ ya ọdịla like this Otele nwe ihe ara nwe Okodo onye mmọnwụ shi anụ nkịta ndị mmadụ riri ọkwala ahụ otu isi kwa the weekend no ka esam etiri n'ite ite nkịta eji shie nri. Look at from Omaka from village to village. From village to village. Said it no ke fotawa gama hedeka ejabode. He said it no ke fotama gama hedeka awuru go na ikara ga bri na mo na Kano. Okara mo mma from village to village. Apoge no onye bi na town Greza. Le no kwo Artist, Chineke agbaghị ọkụ artist. Leno. I think artist again. If you do not say I'm able to look at. Leno kwa onye kpọrọ onwe ya nwanyị. Ihe ọwụkwụ to nwanyị na-adị. Artist look at. Kwuge yi chokwu ụkwụ ụmụ nwoke gbagha ọsọ eluigwe. Lekwa otu okwu gị si iche ụkwụ ụmụ nwoke gbagha ọsọ eluigwe. Nwere egwu Chineke n'ime ha. Gaga brokwu onye mere dry fasting bịa nga bịa nere m bịa agwa m sị awola coronado ebela ọbụrụkọrọ ndị ọrụ tampolin eji eme occasion okwu ha ọdịla like this ọkọrọ ndị ebe kpagha ihe ọkụ yala iron okwu ha osiela ike otu okwu gị shishi ike dala. Branga artist look at okwu ga dị wider even dị fake awa that means I get dog na bed I got dollar tag somewhere. Branga look at official frogin takara kwa kime werem rubber leg artist ga waja chokwu current nye ọkụ eji ga agbe atọrọ iji gị current ọkụ start ya moto ọzọ eji gị be start moto artist nkete gị gbasachara m ụkwụ eji gị be start be dọ current start moto onye riri bịa were phone gị echi na adọwa gị look at simple artist a na-agwa ụmụ nwaanyị ibe ha metụ ụkwụ ha pam ka nwaanyị ke gị wa artist gị wela ya separate ya to the extent oge ya dị ka nwere ala ị chọrọ imejọ gị separate ya dị ka nwere ala ị bịara imejọ
Okay. Idu mole. Ofu. Kebish onye atọwara gị ime ka ebe ọ nọ. Ọ gbalagara agbalaga. Eme onye tọwara gị ime. Ama m onye ọwụ. Onye ebe. Ọ onye be anyị. Nwa gịrị ka ị mụrụ ya. Nwa nwaanyị. Retired but not tired single mother. Gịnị ka ị na-arụ? I'm a sales girl. Ị na-eme sales girl n'aka onye? N'aka madam m. Enwe ọrụ ịmụga? Mba, ọ ka m nwee ike na-ahụ ego m ga-eji eri nri wit nwa m. Ọ gwụla naanị ihe ị chọrọ ka ị na-enwe. Ịdị ike ị ga-amụ ọrụ. Ọ ga-awụ gị nwa na-arụ. Listen, everybody ma nature ya. Ịdị ike ịrụ ọrụ aka, mụta ọrụ aka, na-arụ ọrụ aka nke onwe gị. Mpa gị na mma gị ha dị ndụ? Mpa m dị ndụ, mama m nwụọla. Ị na-egburu mma gị? Ọ wụ ọrịa. Ọrịa gịnị? E mere ya elephantiasis. Otele Rosana, ndị village unu? Ee. Enyi aga ebe ihe na-aga na-acha m na ya ga na wọl ahụ. Ise mere ya gịnị? E mere ya elephantiasis. Wele phone ahụ dewe n'ihu ọfụma. E mere elephantiasis ka ọ elephantiasis. Ọkpa ya buru ibu. Community ndị elephantiasis. Nwa agbọghọ bịa shi na community. Eji elephantiasis igbo nne. Eleghị mere na inwe ha ara. Oke ise mụọla nwa. Is okay. Eji ata gị weta okpu ka without. Without. Ụmụ nwoke abụọ atala gị atakatala gị ọnụ. Mba. Ara ọgbala gị mbụ? Mba, ara agbatụbụ m mbụ. A na-ata gị without. Ele iji ala ike without ka wit ọfụma ọfụma ele ke n'aka atọ gị ụtọ. Ọfụma ọfụma. Ele ke n'aka atọ gị ụtọ without ka wit. Without. Without ahụ a na-ata gị. Atacha ahụ gị iji asa otele gị immediately ka ọ wee ji apị ụta. Ya ga-asa ya immediately. Ele mgbe ị gara ụlọ ọgwụ las gaa cheki onwe gị? Ebe last 2 months. Ketaga without like this, enwere herpes ịpa? Mba. Enwere ọrịa supermarket ike gị? Mba o. Mmadụ ole tarala gị without? Sọsọ ofu onye. Ele ihe imere? Ọ onye mụrụ gị nwa bụ onye taga gị? Ee. Ọ ka na-ata gị ugbu a? Mba o, ọ gbalagara agbalaga. Kemgbe ahụ ọ gbalagara ọ ka na-ata gị ugbu a? Mba. Ole onye tekiri over? Enwebe oke m tara ugbu a. How many years na ka ọ gbalagara? Kemgbe last year anọghị m kọpụta ya. Ọ tọrọ ka mechi na? Ee. Kemgbe last year na ama ababa gị n'ike? Mba. Ọ ya dis virgin gị? Mba, ọwụ ya. Then onye gbakara gị? Onye gbakara m o teela aka gị ma echetali ya. Mmadụ ole tarala gị kemgbe pụtara ụwa? Mmadụ 3. Aha ha? Chijioke. Chima. Chigozie. Ọgwụla. Ka erisi na iji chọọ ịga ije dị ugbu a ebe mana ị nwere nwa ana nwa gị ahụ ịkpa na ịka na azụ ya ka erisi na iji chọrọ ịga ije dị? M gaa ije dị ya onye nwoke ahụ nyere m aka m zụọ nwa ma ebe ọnwa nwaanyị ọ ga-eto ya lụrụ di pụọ. Oke, ihe eji chọọ ịga ije dị nwoke ahụ bịa ya nyere gị aka gị zụọ nwa gị nwaanyị akpụ ya? Ee, m mụkwara ya ndị ike ya. Okay, is a good one. Nwaanyị ọma chọrọ ka nwoke nwa onye ọzọ zụọrọ ya nwa.
Ote ịchọga ka a zụọra gị nwa na ọ wee chiwe ka mbido ịzụrụ gị nwa ahụ na-azụkwa ma gị nwa akwa ị ga-ebido gị na-emesịgharị ọp ma a zụọra gị nwa. Mba, ihe dota ha adịghị. Nwoke hụrụ gị n'anya bịa ugbu a ihe dị ka ego ole ka ị chọọ ka onye gị bifo gị na-ebido relationship ma ọ bido gị mara na ọ dị serious? N'ịdị ime ego sọfọ ọ ga-elekọta m lekọta nwa m, nsogbu adịghị. Ka eme na-ege ọrụ taa? Nwa m ejighị ahụ. Gịnị na-arịa? Nwa wụ ọrịa ụmụazị ama m ihe emeghị bata ahụ ya ndị ọ. Don't worry, nwoke ahụ ị chọga na ga-akpọ gị ị kpọrọ nwa gị gawa ụlọ ọgwụ nna. Nwoke mara your plan, ọ ga-akpọ gị nna nye gị ego gị kpọrọ nwa gị gawa n'ụlọ ọgwụ nna. Chai, retire single mother gbasiri ike ndo nna. Genotype gị? Blood group gị? O positive. Kpọọ phone number gị? 081 3025. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. 081 3025 3827. Gbara ya. 081 3025 3827.